Christianity abịaghị imebi omenala because ọ na-awa na-ekwu okwu omenala. Ụfọdụ ndị mmadụ eche na omenala na ọ wụ ihe kwesịrị wipe. Omenala wụ culture, norms, guide people ji biri. Omenala ka a na-ekwu okwu ya. Christianity abịaghị imebi omenala. Ihe Christianity bịara imebi wụ arụ, mpụ na arụ gaga n'ime chọọchị, n'ime omenala, n'ụdị ọbụla. Christianity is only against evil practices. Ihe niile omenala sọ nsọ, Bible sọ ya nsọ. Bible si na ọwa arụ, blood relative, ọ kọwara ya ọfụma, gbuo shinishi gbugide, o were very lengthy page. Gbuo ya, mee ya aghọta the same thing ka omenala condemn. Now, ọ na-awa na-ekwu ụfọdụ okwu dị mkpa nga. Onye gara bịa sị nwaanyị mba nnọọ, blood of Jesus Christ covers everything. Jesus Christ died on the cross of Calvary. Onye mara omenala mara na nwoke ere nwa ya elu na ọwa ihe rụrụ arụ, ọ nwanne ere nwanne ya elu n'ụdị ọbụla na ọwa ihe rụrụ arụ. After ha toro adult nigide adult tolitere n'ụkpado ya na-eme arụ, ya ele ihe si na mba na ihe na ọwa arụ. Mana mgbe ụfọdụ ị ga-ahụ a Christian like me, I'm a Christian, just as I understand tradition and I respect it. Ama m omenala makwa nsọ ala n'ezie. I am a Christian. Mgbe ụfọdụ ị ga-ahụ somebody, a Christian, somebody na-aga church, ya na mmadụ kawishi ya sị m, I will deal with you. Imchi ime ihe m tụkege Bible, mmecha anya ya m garịọ Chineke mgbaghara. Some people deliberately hapụta ha eme mpụ marụ, knowing fully well na ihe na ha mege na ọ jụrụ njọ, ha eme ya deliberately. The next minute gị ha ka ha chekọrọ aka ọnụ sị Chineke na gbaghara m, God gbaghara m. Ị gaghị aghọrịrị Chineke. Ụfọdụ na-ahụta that Christianity is all about you are free to commit any crime that you can possibly commit. But as long as you will come back and say, God, forgive me, Jesus Christ, please, I'm sorry, that covers everything. Ụfọdụ wota ka ha si ahụta Christianity, you're making a very big mistake. Ị gaghị aghọrị chi gị. Ị gaghị aghọrị chi gị. Ụfọdụ na-ahụta Christianity like them alone being a Christian, sin, you free me, that the blood of Jesus is up there waiting for you to just complete, do your nonsense and come back. Ụfọdụ bịa ha aga confess to Reverend Father ya sị your sins are forgiven. Don't sin no more. That settles everything. In our onwe gị. Bible says you know the truth, and the truth you know shall set you free. Ọ bụrụ na ị nọ ebe anyị na-arị nwa gị elu, enweta gị na nwanne gị si enwe mmekọ, ị need cleansing. Ị need cleansing ka ị nwere nwa. Ya wụrụkwa na ị nọ ebe echiche dị otu a nọ n'ime, abatala gị n'ime gị lewe nwa gị ya na-agụ ọgbọgbọrọ ya. Look at what you are going to do. Something is wrong with you. Onwere ke ya wụrụ curse onye lọrọ burubia. Onwere ke ya wụrụ abụrụmọnụ she from ezinụlọ gị passive somewhere, something dị wrong. Mana ọ wụrụ na ime na ya eme nwere otu isheri ya nwanne gị lọrọ ya nwa gị elu, undergo some cleansing ma nwa gị n'idiri ya. Gị merụọ nwa gị, tụtụrụ nwa gị merụọ ya. Bụrụzie dịga eze nwoke ọzọ abịa lụrụ bụrụ lakpuru. Abụrụmọnụ nọ na-eche gị. Nwa ị kwesịrị guide. Mkpụrụ ya ọlụọ ya na ọbara gị. Ewu edenwere ji ya tara ji. Onye ọbụla mara mee udo dịrị unu.